akụkọ ụwa na njikọta mgbasa ozi. Ekene m gị Bọlachi nnọọ n'akụkọ ụwa nke ụtụtụ tata bụ Wednesday Nkwọ. Na mbụ ahịrịokwu ndị a ka anyị ga-eji isi akụkọ. Onye isi ndị uwe ojii na-apụ apụ na Anambra steeti ekwuona na achọrọ ka onye na onye ọbụla tinye aka ka anaghị mbụ Naịjirịa wee dị oke mma. Otu pati APGA amalitego idebanyere afa ndị otu ha na amụma e-registration. Ndị agha ụgbọ mmiri azọpụtago ndị mmadụ bụ ndị nke ụgbọ ha minara na mmiri na Rivers steeti. Na mba ofesi anyị na-anụ na ndị mmadụ anọ ndị uwe ojii bụ ndị agbagburu n'oge ha jere ka ha nye akwụkwọ inwude onye nke dara iwu. Tupu anyị anụrụ aka ụwa ka ọrụ aka anyị nụrụzi adị oke mkpa, Gọvanọ Chukwuma Soludo bịa ka ọ tụgharịzie ọnọdụ Anambra steeti wulite akụnụba ya makwanite ejimara ndị Igbo ka anyị aka kwado onye ka ọ gaa nke ọma. Rezi aka ụwa ka ọrụ aha mba ọbịa n'uju egolum. Onye na-apụzi apụ dịka onye isi ndị uwe ojii na Anambra steeti ekwugo na ọ bụ oke na ọlụ dịara onye na onye ọbụla itinye aka ka ala anyị bụ Naịjirịa wee dị oke mma. Maazị Aderemi Adeyemi ka amata nke a n'oge o zutere ndị nta akụkọ ịkọwara ha maka ọlụ dịgasị iche iche. Emere nke a n'isi ụlọ ọrụ ndị uwe ojii nke dị n'Amawbịa. Maazị Adeyemi nọkwa n'oge ahụ wee kenee gọọmenti steeti a maka inye ohere ka ọ bụrụ nwafọ steeti a ma bụrụkwa onye nyere echichi ọdịnala dịgasị iche iche. Ọ lụtụrụ aka na Anambra steeti bụ ndị amara na-alụsị ọrụ ike bụ ndị na-agba oke mbọ ma kwue na onye na onye ọbụla kwesịrị ka o tinye aka ka ala anyị bụ Naịjirịa gaba nke ọma. Ya bụ onye isi ndị uwe ojii na-apụ apụ kwupụtara mkpa ọ dị ka ihe na-aga nke ọma, sị na anyị nwere ihe niile eji ekwue ma mmadụ na akara ngwa naanị ka anyị tinye ka ọ pụta n'ọlụ. O mere ka amata na mmụta bụ oke ihe nke na-eme ka e nwee ezi ọnọdụ ọganiru ma pụọ n'ụkọ ebe ọnọdụ ahụike ga-eme ka mmadụ bụrụ ihe ọ bụ ma sị ka ọ bụrụ ihe mmadụ ga na-enweta na iji ụlọ ọgwụ ka ọ fụkwa ndị nke ga na-elekọta ya anya. Onye isi oche otu pati APGA na Anambra steeti Barrister Ifeatu Obiokoye bego ka amata na onye na onye ọbụla kwesịrị ka o debanye afa usoro nakwa ọlụ dịka e-registration nke ndị otu pati APGA dịka esi wee nye ntụziaka ma kwuo na amalite gị na steeti a. Ọ sịrị na idebanye afa anụnwa ka a ga-eme na wọọdụ dịgasị iche iche nwere na Anambra steeti ka a wee nweta ndị bụ otu pati APGA mee ka ọ dị na mpụta. Ka anyị sonyere onye ọlụ anyị Chibuzo Obidike ka o wetara anyị akụkọ a n'ozuzu oke. Otu ndọrọ ndọrọ ọchịchị APGA na Anambra steeti si kwuo njem a bụ nke gbadogasịrị ụkwụ na amụma iwu eji eme nrọpụta nke afọ 2022 bụ nke o kwuru na ọ gwara ndị otu ahụ ka ha gbanisi ike fụ na ha je wote akwụkwọ ntụliaka ha bụ nke n'ụzọ ọgbara ọfụrụ ewepụtara bụ nke ga-enyere aka iwezuga mpụ maọbụ aghụghọ n'oge a na-eme nhọpụta ahụ. O kwuru na ihe a bụ ihe kpatara otu ahụ ji wee makụsi ike amụma ọgbara ọfụrụ iji wee rọpụta nakwa mara ndị bụ ndị otu ha. O mekwaziri ka ndị otu pati ahụ mara na akwụkwọ nrọpụta bụ nke ga-eyite akwụkwọ nrọpụta amavụrụ ama eji eme ntụliaka. O tokwara amụma mmepe Gọvanọ Chukwuma Soludo bụ nke o kwuru na ọ gbadogasịrị ụkwụ n'ebe ndị ọ na-enweghị ka ọra ha nọ, ndị ike dị n'obi nakwazi ndị echezọrọ echezọ, ma dozikwa ụmụafọ Igbo niile ka ha gbasie mbọ ike ma debanye afa ha n'otu pati ahụ. Ọkaiwu Obiokoye gụpụtara ọtụtụ uru a ga-erite n'amụma bụ nke ndị oyibo kpọrọ e-registration ma kwezie na ọ ga-enyere otu pati ahụ aka n'ọdịnihu. N'ịga n'iru ịfụ na ndị ntorobịa sonyesiri ike ahazie ha dịka o si kwesị ekwesị nakwa ịbanye n'ihe ga-abara ha ulu galụ ịbụ ndị ga na-agagharị ụzọ. Ndị Frank Global Connect eguzobego ọnọdụ inye ọzụzụ nakwa nkụzi ihe dịgasị iche iche ịhazi uche ndị ntorobịa. Ka anyị sonyere Amaka Chibuzo Okoye bụ onye jere ebe ahụ ma wetara anyị akụkọ.
ọgbakọ nke ọ bụ onye ụkọchukwu nke Anglican Communion bụ ihe na-achịkọta ya bụ onye ụkọchukwu bụ Venerable Franklin Mmụọ, onye ọ bụ ebumnobi ya ịchịkọba ndị ntorobịa ma na-eduzi ha n'ụzọ dị mma iji wee bie ndụ nke bụ ịgba na iji wee bụrụ ndị ga-abara ezinụlọ na ụwa gbaa gburugburu uru. Ya bụ nchịkọba na ihe ọmụmụ nke isiokwu ya gbadoro ọgwụ ike na ihe iju anya so ya, bụrụkwazịa ihe ndị ntorobịa kwesịrị ka ha mara iji wee hụ na ha bụ ndị bara uru. A sịrị na otu a bụ ndị na-achịkọta ezinụlọ ọnụ ma na-enyere ndị ntorobịa aka ka ha bụrụ ndị na-agbara onwe ha mbọ n'ụwa gbaa gburugburu ma bụrụkwa ndị na-enyere onwe ha aka ebe ọbụla ha nọ na mba ụwa, karịchasịa na Naịjirịa. Ya bụ onye chịkọbara ọgbakọ a bụrụkwa onye wudoro ya bụ Frank Global Connect bụ Venerable Mmụọ siri na isiokwu nke a bụ nke magburu onwe ya n'ihi na ọ gbadoro ụkwụ n'ihe na-eme na ụwa n'oge ugbu a, ma sịkwazịa na enwere ndị ntorobịa ndị nke na-eme ihe na-ekwesị ma nke ahụ na-agazi n'iru na-emebi ndụ ha. Ya bụ Venerable Mmụọ onye kwupụtara okwu site n'otu onye otu ahụ bụ Oliakụ Nkechi Ọkpara siri na enwere ihe dị iche iche na-eme ndị ntorobịa ji anwụ anwụrụ ike a. Ọ sị na ọ gụnyere mpụ na aghụghọ, nso nwaanyị n'ike, ịṅụ ọgwụ ike na ịtụta ime mkpuke, na ha ncha bụ ihe na-eme na ndị ntorobịa ada aga n'iru. Ya bụ ndị otu Frank Global Connect wee kwupụtazịa otu ekwesịrị ka e wee kwụsị ihe ndị a na-ama ndị ntorobịa aka n'iru, nke gụnyere agụmakwụkwọ, ịrụ ọrụ aka na ihe ndị ọzọ dị mma. N'akwụkwọ nke gbadoro ụkwụ Useful Youth ka otu onye nọbu mbụ nọchiburu anya ndị Ọka North and South na ụlọ omebe iwu nke etiti bụ Honorable Chinedu Ọnwasọ siri na ihe ndị kwesịrị ka a na-eme ka ụmụ ntorobịa wee bụrụ ndị kwuru onwe ha kwesịrị ntụkwasị obi, ịdị uchu na ime ihe ka o si wee kwesị. Ebe onye ogbo ya bụ Maazị Obinna Nwakpadoro siri na ọgwụ ike a nwere ihe njumanya na-eso ya n'ihi na ọ na-emebi ndụ mmadụ. Ebe onye isi oche nke Frank Global Connect Ọka Branch bụ Maazị Emezie Nwangene siri na n'ezie na ihe ọgbakọ a achịkọrọ akwalitego mmụọ ha enu iji wee mee ka ha bụrụ ndị nke na-ebi ndụ kwesịrị ekwesị. Mgbe ọ na-ekenezi onye kwadoro ya bụ ọgbakọ ka otu onye na ndị gbakọtara wee mụrụ ihe ahụ bụ Maazị Tochukwu Mbanefo siri na ha amụtago ihe ndị ahụ kwesịrị ka ha wee bụrụ ndị ga-eji wee were okwu ha wee na-agba izu n'ụwa gbaa gburugburu. Abụ m Amaka Chibụzọ Okoye maka akụkọ ụwa AV. Ndị obodo Ihite na kansụl obodo Orumba South ewerego otu ọnụ wee kwado eze ọdịnala ha ọfụ bụ Chief Timothy Ifurunwa dịka eze ọdịnala nke akpọnitere. Onye ọlụ anyị Joseph Ogbocha nọ ebe ahụ aweta ozi a. Ndị obodo Ihite gbakọrọ ọnụ n'ogige ọrịa ya bụ obodo ma karịa ọnụọgụ ha dịbụ n'ụbọchị mbụ emere ntụli aka, ma bụrụkwa nke ha mere ka ndị na-achị obodo Ihite anọghị ya, ebe ha nọrọ kwụrụ n'azụ Chief Ifurunwa nke ugboro abụọ iji gosi na ọ bụ eziokwu na ọ bụ ya bụ onye ndị mmadụ rọpụtara maka ọkwa eze ọdịnala obodo ahụ. Onye kanselọ na-anọchite anya obodo Ihite n'okpuru ọchịchị Orumba South bụ Maazị Chimaobi Ucheagụ, onye nọ n'isi ya bụ mmemme nke ugboro abụọ, kọwara na ya bụ ịkwụ n'ahịrị nke ugboro abụọ bụ iji gosipụta na ndị ahụ na-ekwu na enwere nrụrụ aka na mmemme ntụli aka enu emebụ nke rọpụtara Chief Ifurunwa dịka onye eze ọdịnala bụ ndị na-ekwu okwu asị. Onye okenye na ya bụ obodo bụ Chief Samuel Okafọ, onye ndu ndị ụmụ nwaanyị otu okpukperechi bụ Oliakụ Fidelia Chigbo, nakwa onye isi ndị nche ogbe ya bụ obodo bụ Maazị Tochukwu Obiekezie kọwara na ya bụ obodo Ihite bụ nke nọ n'ọnọdụ udo nakwa aṅụrị kemgbe ha nwesịrị mmemme nrọpụta bụ nke tolitere Chief Ifurunwa dịka onye ga-abụ onye eze ọdịnala ya bụ obodo, ma kwukwa na ndị obodo ahụ nwere aṅụrị n'inwe ya dịka onye eze ọdịnala. Ndị obodo Ihite ndị ọzọ gụnyere onye isi oche ndị isi ogbe niile dị na ya bụ obodo bụ Chief Lazarus Eze, onye ndu ụmụ nwaanyị obodo Ihite n'izugbe bụ Oriakụ Ndidi Amaka Ụgbọaja, ya nakwa onye ndu ndị ntorobịa bụ Maazị Arinze Odemena kpọrọ ndị mmadụ oku ka ha ghara ige ntị na ya bụ akụkọ na-egosi na
ọ dị ka na-enwe ọgba aghara n'obodo Ihite n'ihi ya bụ nrọpụta arọpụtara Chief Ifurunwa ma kpọzie gọọmenti ekwu ka ha nye ya bụ onye ndị obodo wepụtara ka ọ bụrụ onye ọzọ dị na ha nkwado kwesịrị ekwesị site n'Ihite nke dị n'okpuru ọchịchị Orumba South. Abụ m Joseph Egbeọcha maka akụkọ ụwa ABS. Ndị agha ụgbọ mmiri nke nwere na Rivers Steeti nyere aka ịdọpụta ndị nwere ihe ọghọm. Emere ka amata na ndị amalitere njem n'anyasị na mkpụrụ ụbọchị 28 nke ọnwa April wee fụzie dịka esi wee kwupụta. Ndị anụnwa bụ ndị nke na-azụ ahịa n'ebe akpọrọ Sangana na Bayelsa Steeti. Na nkọwa nke o nyere ka Director Navy na-ahụ maka ịgbasa ozi na izirịta ozi Commodore A. Adams Aliu siri na ngwa ngwa ha natara ozi na enwere ya bụ ihe ọghọm na ha banyere n'ọlụ. Ọ sịrị na ọ bụ ndị vigilante bụ ndị mere ka ndị mmadụ wee mara maka ihe na-emenụ, na ndị eyighị ihe nchekwa arụ bụ life jacket maọbụ ihe ha ga-eji wee zọrọ onwe ha. Mana nkọwa o nyere na ọ na-egosi na n'ime ndị a niile na onweghị onye nwụrụ anwụ na ha zọpụtachara ndị anụnwa bụ ndị dị ndụ tata. Ayụka si mba ofesi nweta na-eme ka amata na ndị uwe ojii mmadụ 4 bụ ndị agbagburu n'oge ha jere ọlụ na mba US. Ndị uwe ojii a ji akwụkwọ nke eji enwude mmadụ nke a na-akpọ warrant of arrest mgbe ha jere na be onye a na Charlotte, North California. E kwuru na onye a bụ onye gbakawara egbe site n'ebe dịgasị iche iche. Ngwa ngwa ndị uwe ojii hụtara nke a, ha ziri ka enye ha ndị enyemaka. Egbochiziri ebe ahụ agbawazi egbe aghara aghara. E kwuru na afụrụ ozu onye nke a na-eche na ọ bụ onye gbakawara egbe ka ọ dị n'iru, na ndị uwe ojii izizi ụgbọala nke eji etiri ihe wee were iwe wee banye na be ebe ahụ site na ịgbari windo nakwa ọnụ ụzọ wee banyezie. Ha na-akọwa na nke a bụ nke mbụ na mbụ nakwa ihe kachasịnụ ịwakpo ndị uwe ojii bụ ndị jere ịlụ ọrụ ha na mba US dịka esi wee nye nkọwa ma kwadokanụ nke wuterenụ. E kwuru na agbara egbe ọtụtụ awa tupu ihe niile awe bịa na nkwụsị. Nke a bụzi maka ọnọdụ egwuregwu. Onye jibu ọkwa African Footballer of the Year Victor Ikpeba ekwugo na enwere olileanya na a ga-enwe ezigbo ọganiru n'otu Super Eagles n'ebe akpọnitere onye ọfụ bụ onye nke ga na-achịkwa ha. Onye ọfụ a bụ Finidi George bụ onye nke ekwuru na mkpọnite nke akpọnitere ya na ọ ga-eji ọtụtụ ihe nke ọ maara wee kwalite ndị anụnwa. Finidi George n'okwu nke ọ na-ekwu sịrị na usoro nakwa amụma ọzụzụ a ga-enye na a ga-esitekwa n'ime obodo anyị abụ Naịjirịa wee were ndị mmadụ wee tinye ịfụ na ọnọdụ agbambọọlụ na-aga n'iru ma mekwaza ka ụmụafọ obodo anyị abụ Naịjirịa bụ ndị ga-ewelite isi n'ịzọ iko mba ụwa bụ World Cup. Ala anyị bụ Naịjirịa bụ ndị enweghị ike ije na ya bụ World Cup nke afọ 2022 n'ihi na ndị Ghana meliri ha. A na-atụzi anya na ka ọ dị na ha ga-ha kwalite onwe ha nke ọma ka ha sorozie na ndị ga-eje na ya bụ World Cup nke afọ 2026. N'iweta akụkọ ụwa n'ụtụtụ a na njedebe ga-enwe n'isiokwu ndị ahụ anyị ji mere akụ, mana cheta na ohere dịrị gị so enye ha anyị na-eme na redio na telivishọn. Naanị ihe ị ga-eme bụ ịba na webụsaịtị anyị na mbụba na YouTube chanel anyị na ABS Television Ọka, banya na Instagram na ABS Radio TV, baza kpọkwem na webụsaịtị anyị na www.absradiotv.com. Ọkpụrụkpụ okwu ndị a ka anyị ji wee malite akụkọ na mbụ. Onye na-apụzi apụ dịka onye isi ndị uwe ojii na Anambra Steeti ekwuona na ọ bụ okene ọlụ dịara onye na onye ọbụla itinye aka ka ala anyị bụ Naịjirịa maa mma. Onye isi otu pati APGA bụ chairman na Anambra Steeti ekwugo na ha malitego idebanyere afa ndị otu ha n'ụdị ọgbara ọfụ akpọrọ e-registration. Ndị agha ụgbọ mmiri ala anyị bụ Naịjirịa mpaghara nke Rivers Steeti azọpụtago ndị nwere ihe ọghọm na Bayelsa Steeti bụ ndị ekwuru na ha baa n'ụgbọ mmiri n'anyasị dịka ha si azụ ahịa. Na mba ofesi a na-ekwu na ha gbagburu ndị uwe ojii mmadụ 4
bụ ndị nke jere ọrụ inye akwụkwọ ka ha nwudo otu onye a na-ekwu bụ onye na-ele nkarangwa ma nwekwazịa egbe nke ojighị ikike wee nweta ebe ha gbakanyere egbe ma gbagbuo onye a. N'ebe a ka akụkọ ụwa n'ụtụtụ a bịara na njedebe ma cheta na gọvanọ Chukwuma Soludo bịa ka ọ tụgharịzie ọnọdụ Anambra steeti wulite akụnụba anyị ma kwalite ejimara ndị Igbo ka anyị aka kwado onye a ka ọ gaa nke ọma. N'oge uhuruchi ọkụ elekere 7 akụkọ ụwa ga-adịkwa ọtụtụrụ oge ahụ aha mbọ bịa n'uju egolum asị gị daalụ. Happy May Day ka ọ dị.